Dịka oke okpomọkụ gara izu ụka one ma one, oke mmiri ozuzo n'uhuruchi Fraịde gara aga emego ọtụtụ ndị bi na Inenzu Estate Okpumo dị na kansụl Awka South ka abụrụzịa ndị tọrọ atọ n'ọnọdụ jebe adị mma anaba adị mma dịka uju mmiri nosiri ma befa kurikọsịa akụnụba ha dị iche iche. Ụfọdụ ndị bi n'ebe ahụ bụ ndị tọrọ atọ n'ụgbọala ha ebe ụfọdụ enweghị ike isi be ha pụọ n'ihi oke mmiri ozuzo butere ya bụ uju mmiri. Blessing Dennis ga-akọrọ anyị akụkọ ka njinji a si wee jie. Ogige ndị na Inenzu Estate bụ ndị nke akwaturu, ụlọ bụ ndị nke dakwara nakwa imerime akụrụngwa ndị mmadụ n'ụzọ ahụ. Ka ọ na-ekwu okwu na ya bụ ihe gbasara iju mmiri, ka onye bi n'akụkụ ebe ahụ bụ Odoziakụ Chika Okeke kwuru na iju mmiri ahụ bụ nke mebiri ọtụtụ akụrụngwa ha na ebe ha bi, ma kpọkuo steeti gọọmenti ka ọ gbatara ha ọsọ enyemaka ihe gbasara ọrụ nke na-aga n'okporo ụzọ Okpumo ma ruo Goodwill Junction. Ndị ọzọ kwukwara okwu gụnyere Maazị Chukwuebuka Ume Uwobi nakwa Maazị Ụmụnnachi Eze bụ ndị yọkwara gọọmenti ka ọ gbatara ha ọsọ enyemaka ngwa ngwa maka ya bụ ihe dakwasịrị ha, ma kwuo na ọrụ mmepe nke na-aga n'iru bụ nke metụtara ụmụaka ha ịga akwụkwọ n'okporo ụzọ ahụ nakwa ịgakwa ebe ha na-azụ ahịa dị iche iche. Ndị ọzọ kwukwara okwu bụ Ifi Ụzọ Ekwe kpọkwukwara gọọmenti ka o nyere ha aka, gwa ndị na-arụ ụzọ ahụ ka etinye ezigbo ọwa mmiri ka ọ hapụ ị na-emebi ya bụ akụrụngwa ha. Na ogige Reverend Fada Arazu, onye Reverend Fada Chike Ogejiọfọ kwuru na ya bụ ndị ji ọrụ ngo okporo ụzọ ahụ bụ ndị mere ọfụma ihe gbasara mmiri ị na-agafe n'ọwa mmiri, ma kwuo na ya bụ ihe mmiri mebigoro ebe ahụ bụ nke agaghị akọwapụta. Ọ dụkwara steeti gọọmenti ka ha zinye ndị na-ahụ maka okporo ụzọ na ihe mebiri emebi ka ha gwata ndị bi na ogige ahụ ọsọ enyemaka. Mgbe a nọ na njem ahụ ka ndị ABS hụkwara na ndị nwe ụlọ nkwari akụ nakwa ebe dị iche iche bụ ndị tinyere igwe mmiri ha nakwa ụzọ nke na-ebutekwa ya bụ iju mmiri mgbe ọbụla mmiri zoro. Site n'Awka, abụ m Blessing Dennis, akụkọ ụwa ABS.